ya abịachighatago m azụ na nkụzi ahụ kwuru maka ya, nkụzi dara ụda, life changing topic. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye nchụaja, onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche, bụrụkwazi onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ndị ma m mana adị m eme live video, mana taa o nwere ozi dị mkpa, ozi asị m gbasaa ụmụ Igbo na ụmụ Africa in general. Ya ka nji bịa. O nwere ihe merenụ. Ya bụ, ọ bụrụ na ị nwere isi awele ịfụ vidio, share the link, invite your friends ka ha bịa ihe mere n'obodo ụmụ anụmanụ. Yes, ụdịrị nkụzi ị ga-anụ taa ịnụbere ya mbụ. So share the link, invite your friends to come ka ha nụrụ from the horse's mouth right now. Maka na mgbanwe ga-ebido right now. Ha nụ the message, apply ihe nchọrọ ikwuta. Biko ịkpọ na call to avoid distraction. Ihe ị ga-emedewe bụ send the message 0805 78 372. Ọ bụrụ na ị n'obodo oyibo outside the country, ịmago na ihe etinye +234 805 78 37672. N'ụbọchị tata, nkụzi njibịa bụ na o nwere ihe mere ede ji wee bee nwee. Abụbụrụ m onye na-eme nkụzi Facebook ọ YouTube ka m na-emekarị. Echefukwara na ọ bụrụ na ị chọrọ inweta nkụzi m na-akụzi kwa ụbọchị, jee na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ị ga-enweta nkụzi m na-akụzi kwa ụbọchị n'ọdịnala Igbo na YouTube. Then ọ bụkwa na ị chọrọ isendịrị m message for any help, then echefukwara na ị ga-esendị ya na my WhatsApp nọmba mkpọgoro mgbe gara aga. Mana gee ntị nke ọma n'ụbọchị taa. Before ngaba n'iru, ndị na-esonyere anyị maka ndị enyi anyị, mana anyị nwere aja anyị na-achụ 14 days rituals anyị na-eme kwa ụbọchị. Nke ọnwa April a na-aga n'iru, anyị ga-emechi na April 19. Then nke anyị ga-eme n'ọnwa Mee ga-abụ boom, maka na nke ọnwa Mee adanyelụ na mgbe anyị ji enwe nnukwu festival, mgbe anyị ji enwe nnukwu mmemme, mgbe anyị ji enwe ncheta festival of the great temple Ugochi tubelu ọdịnala temple na oraifite. Mgbe eji enwe ncheta mmụọ na-apụ apụ, Angelu nke Chukwu otu Igbanijele, mmụọ na-eweta ihe ọma dị iche iche, na-eweta favor, na-ebuli elu. Oge anyị ji celebrate ezumezu niile nọ n'Ugochi tubelu ọdịnala temple. Nnukwu mmemme ka ọ bụ. Ndị niile ga-esonye chọrọ isonyere anyị na aja nke ọnwa Mee, ọ ga-ebido na 8 last year for 14 days wee kwụsị na 21. Na that 21 na anwa anyị ga-esi ili ewuti efi, a ga-egbu a cow must go down, iji wee silu aja niile anyị na-achụ kwa ụbọchị bido na 8 wee ruo na that 21. Esi duzie eme saraka na that 21. Then mmemme ya continue that 21 wee bata na 22. Anyị na-eme ndị mmadụ invite all over the world. Ebe ọ bụla isi ya bịa bịaba, ịbịa ṅụọ ọgwụ afọ ha anyị kwadoro akwado. Na ya bụ 22 ahụ ya bụ Sunday, a ga-enwe a kind of carnival, mmọnwụ ga-agba.
ọtụtụ ndị enyi na Friends of the Temple ga-anọkwa ya, live band ga-anị ya. Ọ nnukwu mmemme oge eji agọzi ndị mmadụ. Echefukwala n'oge a bụ oge eji enwe outpouring of the Holy Spirit. Oge Chukwu Okike naturally ji apọ amara ya n'isi ihe niile o kere eke wee renew the entire creation. Ọ bụrụ na ị nwere idevelopere onwe gị ọfụma, develop spiritual consciousness, ị ma ama na o nwere oge Chukwu Okike ji renew awụsa ngozi ya n'ihe niile o kere eke ka ha dịkwa ọhụrụ. Physical thing ị ga-enotice oge a na ị ga-afụ na ukwu osisi ga-ebido mịba mkpụrụ daizi ahụ amụọ ha mma maka ihe ị akpọ ya mmiri ozuzo. Ọkwa eziokwu, mmiri ozuzo a ka eji wee ma physical na o nwere ihe na-eme in creation. Ọ dị nke bụ eziokwu na the Almighty Father mgbe o ji apụ blessing. Onye agbata na during that time wo oge ya afụ ndị ụka ọbịa na-celebrate bụzi the Pentecost n'uche ha. Maka na oge a wụrụ oge ihe ọma ji eme in creation. Kama na nke mere na akọ na akwụkwọ Baịbụl bụ na ha fụrụ ire ọkụ n'isi ha iji gosi ha na o nwere ihe na-adị eme bụ at that particular time in creation. So isiokwu anyị n'ụbọchị taata bụ let me tell you why you are broke and the cause of poverty and ihe nwere ike ime ka isi na ọnọdụ dị etu a wepụ. N'okike ụwa, Chukwu Okike pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa kelu mmadụ ọbụla ihe niile o kere eke ka ihe dịrị ha mma. Ndị mmadụ nkụzi m ka m kwutuo akwụkwọ ndị ụka ọbịa maka na ana m eji ihe mmadụ ma wee mara ya atụ ihe ọ maghị. Ọ sịrị ndị mmadụ na-eke mmadụ ga-anọ n'ụwa merikwa n'ụwa mụọ na ụmụ baa ụba dominate. O nwere mgbe Chukwu Okike kere mmadụ ka ọ kọ mmadụ nri ọ ga-eri. So if you are not be able to pay, that is to pay your bills, everybody cannot be a rich man, yes. Man, ọ bụrụ na ị fall within the cadre of ogbenye, ịghọtara ya? I want to talk to you. If fall within the level of ogbenye bụ ndị agbata obi na-atụkọtara ihe. That ihe ọ pụtara bụ na you can't pay your bills. I can tell you something is wrong, and that thing that is wrong we eventually review today. And believe in me, if you can be humble enough, if proud in onwe gị, humble enough, listen to what I'm about to tell you today. Apply it. Believe in me, in next couple of months, you will thank me. Chukwu Okike enwere ihe ọbụla o kere eke o kelụ ka ha na-ayọ nni. Even the birds of the air, o kwuru na ọ bụrụgodu nnụnụ nke igwe, ihe dị na mmiri, na Chukwu nke igwe na-azụ ha nri, na ha enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nke igwe na-azụ ha nri. Talkless of mụ na gị bụ mma nke ndụ mmadụ. How do you think that the Almighty Father will permit you to be here on earth to mature as human spirit, and the same Almighty will not give you what you will eat? Chukwu Okike nwere ike ibogu nnu ha mmiri so gị. Chukwu Okike nwere ike idunye ọrụ ghara inye gị ọgụ. So for the fact that the entire creation you are permitted to be here on earth at this particular time, there is a reason why you were allowed to be here on earth. And believe in me, before you left the spiritual world to this world of physical, you have been empowered. Enwere onyinye enyere gị, enwere ihe atụrụ anya na ị ga-eme achieve. What happened to that dreams and set gods when you are a spiritual gem in the world of spirit? Why you are here on earth is that when you are in the spiritual realm, you are unconscious for who you are. You couldn't even contribute
in furthering creation because you don't know who you are. You don't even know that you existed. The Almighty and in His infinite mercy permitted you to be here on earth, to mature and return back to the world of spirit. Decision making body. Every gay so where further creation. So now decide is to hear shame. So because knowing of the highest point of every human spirit that mature. And once you say no to you stop reincarnating. You got that? So, but the problem, I want to tell you the secret why what you are experiencing now, that the cause of your poverty does not start today. Learn how to take responsibility. Stop blaming your uncle. Stop blaming somebody that this one did not help you do that. No, when you are coming on earth, you have been fortified. You are your element from day go. What you will achieve have been mapped. You understand? So what you need is that their spiritual associates. Ndo tugi ndi yuwa gi ndo gbanje gi ndi mmiri gi ndo tugi all ha nwa bụ ndị gị na ha kpara halo. They escorted you. That you are born like me was never a mistake. There was a purpose why I was allowed, and they escorted me among all the days that allowed me to enter this gross material on Ogbuefi. You know that? Now, there is a map out plan. But what happened is that we are misled. And the cause of your problem is ignorant. The book of Hosea 4:6 says, lack of ignorance, lack of knowledge, and that is the problem of man. So seek wisdom, seek knowledge. Kiwe wike mali hi kwesịrị ime na ndụ gị ka chi dị mma wee dị. Kedu ihe anyị kwesịrị ime? Kedu ihe anwa butere nsogbu? Ihe butere nsogbu n'ime se track. Let me amara you fat. Example, ibu onye nne ma ọ bụ na ibu onye nna. Amụọ gị bụrụ nwa gị bụrụ dada. You need onye ọ bụla ịgwa gị na nwa abụ a special child. No ọgbanje. At least physically, if you go evidence. Kedu ihe ime? Instead of a consult ndị ọgbanje, kedu ihe a ga-eme ka ọ bụ n'obi eji zite nwa n'ụwa dị fulfilled? Kedu ihe mere? Ije kpọta ofu ofeke maka ihe ignorant gị. Ị na-ege ihe ndị mmadụ ga-ekwu ka asịzie na ịma ụdada. Ije kpọta ofu ofeke maka na oyi white na-aza reverend ma ọ na-aza ofu afa maka na ịghọtara ịfụtara ya na adada abụ ihe ọjọọ. I wee jee were aka ofeke wee bịa kwubibe okwu. Try back here to put asunder. Ka ị barricade ya nwatakịrị na ndị otu ya na ndị iyi uwe ya. Ị chọzikwa ka nwatakịrị ama uwe ya. Ị chọzikwala ka o mee uwe ya. N'ihe kwesịrị ime bụ na ọ bụrụ na iwu onye nwere something obsessed. Ị ga-eme nwatakịrị ọda. Thank the Almighty who gave you that child. That try to guide that child in the right path. Never you wish or try or do anything silly to disconnect him from his ndot or her ndot. Allow this child. Ị ka nwere ike ịgba afa n'isi na-guide nwatakịrị a na-emere ya saraka na-bring ya closer to ndotu ya. When time comes, ọ bụrụ ngụ nwa ga-asị because of ndị mmadụ ha eku ndada. No. Me personally, whenever I see that, I normally give money. Yes. Because now, you don't seek opinion of example. About they into automobile manufacturing. More okay. Nature automobile manufacturing. Corona get the USA. Obrona cannot say.
ka ị ga-eje US ka ị ga-eje na-ajụ one local panel bita ihe gbasara manufacturing of car. Follow who no road. Ọ bụrụ na ị chọrọ ka ị banye into transportation, ọ bụrụ God is good, GO the young ndị ị ga-eje wee seek the advice of somebody that is already been there, a successful one at that. Or he will be listening to a kabu driver ka ọ gwa gị the techniques. Or my techniques where ka na-agba kabu where ghara ime go upgrade. Even na some of these people na nwere transport company started with one car or vehicle. So kedu ihe bụ reason gị ị ga-eji kpata na ime so onye who no road. Now if na here with the problem na enwetazi oge a niile na-ege ntị ihe mmadụ ga-ekwu, ihe imeziri ebu ị gazie ofu ofeke ọ bịa fekasịa nnu fekasịa mme ofu mmiri nwa wee dara nwatakịrị abụ dada wee kpụchapụ ya isi. Gịnị ka ị mere? Ihe kwesịrị ime hapụ nwatakịrị a na-eto. Mgbe ndị otu ya mgbe o ruru oge ọ ga-akpụ isi nyara ihe ndị otu ya kwekọrịta, nyanwa ga-eji aka ya na-adụ ntutu a aka na ọbụna ibodo ịdị observant ijezie n'afa asịghị ma ọ bụ na otu ntego o nwere ndị nke ha bụ na ha ga-ebu ya ebute ya aka, nwee ndị nke ya ebudo nke ha ruo like 10-12 years. Ndị ọ ga-eji aka sịghị ma ọ ma ga-ekpuchie isi a maka o nwere ike na-enweta some visions na nlọ. Ọ gwaghị ihe ị ga-emere ya na aja a ga-achụrụ ya. Ọ gwa nna onye nke pere mpe afọ agwaghị gị mere ihe dịta mere ihe etu a, gị bụ nna ya akpụ ya isi ma achọta onye bụ dada onye ukwu ọgbanje ọkpọ ya isi eme etu kwesịrị ime. Maintain the cordial relationship ka enwe harmony ka ịfụ na ndị otu ya kwudorie ka ọ ga-abụ nwatakịrị atolite onwe ike mere ihe ume uwe ya, maka na ndị otu ya nwa ndị ọgbanje ya ndị yi uwe ya bụ ndị ga na-aba aka ya, bụ ndị ga-eme kishọ n'ọnụ na lane ọkpụkpọ oku ya ka o wee dee ude wee pụta ihe. Mana mgbe ị bịara jee disconnect enye na ndị imego ka nwatakịrị a na-emeghere eghe, ịghọtara ya? Mana ọ mindset of ndị ụka na-efụtarị dada nọ ihe ọjọọ ifuru ihe ime. That is the problem. Maka nwatakịrị a mgbe ị tolitere amazi aka nri na aka ebe ọ ga-achọbazi ya ahụ reconnect back except on special grace, by special grace ka ọ ga-enwe ike ịghọtakwa again. Nke a bụ ofu. Nke ịbụa, why gị nwa na onwe gị, because ignorance in creation in spiritual matters is never an excuse. Ka mma atụ maka ndị mama mana nna like ịma atụ. Ọ bụrụ nwatakịrị ọbụla amụrụ that refuses out of his own ignorance, yes, ignorant, refuses to learn the language of his parents, should blame himself or herself. And believe in me, that's what a Grega suffer. Because all are disconnected with Ndinkie. Every child must learn his language, the language of his parents. Can what a Grega we harmony? Can what a Grega we be with Meko where the harmony and communication, the cordial with parents here. So you as a child must learn the language of nature, must learn the language of his mates. Can we harmony, can we understanding, can we success. If I hear better why you are suffering. Now let me open your mind now. Obruna, as a child, he refused to learn the language of your family members, your parents. Believe in me, your family members and your parents will find it difficult to communicate with you. And at a stage, they will discard you. You know? So, if you go in darkness, it can never progress. If you go isolated, you know? Then, it will according in creation. You as a human spirit, is your duty, if you are wise, to learn the language of nature. Marihi Kosedime. Let me come down. Obruna nibu onye a human spirit on earth. And the iburu onye ji aka gị metala onwe gị ụchụ. Bọsị na akwa maka ụchụ, agwa m na ụchụ dị ụzọ ịtọ. O nwere ụchụ mmụọ gbara mmadụ. For negligence, you refuse to do the needful.
Example, nwatakịrị gị na-ebi na ya dị, ọ dị ekene gị, ọ dị enye respect, ị nwere ike ịnọkịta dinye ya ozi oje, o nwere nothing. Nwatakịrị a ji aka agba onwe ya ụchụ n'ebe ị nọ, maka na ị nwere ike ịpụta fụ ebe ya na ụmụazị ibie na-enwe problem, ị gara onwe gị, because respect is reciprocal, ọ kwanyere ọrụ gị ugwu. Mana ọ bụrụ na nwatakịrị respectịrị gị na-emeta gị ọfụma, ebe igote ihe ọsọ anti ma ọ bụ wetara ngotara gị, onwe ụbọchị ọbụla ịpụta n'ụzọ fụ ka anya na ndị mmadụ na-enwe problem, ị ga-akwụsịgoro dị case kere ihe bụ problem, ịghọtara ya. So mgbe onye kene sọ ekene ya, mgbe ị jụrụ n'ime ekene, recognize here the entities of powers that follows you. They will discut you off. They will not be able to carry your case, your matter for head. They will not help you when challenges start coming. When even onye ilo na-agba gị mgba, when mgbe oke gị isi na ya landlord gị na-anara mmadụ akara aka ya, kere ịgbata ya anara gị akara aka gị, o nwere onye gị na ya kwụ, ịnọ ka prodigal son. O nwere onye gị ịnọ ka an orphan in the spiritual realm. Ị kwesịrị inwe baka ndị otu ndị oyi ụwa gị na chi gị akwụdoro gị, ịghọtara ya, imere ya. So who are you blaming? Ebe iji aka disconnect onwe gị bute esumesu ndị otu gị akwụdoro na mmụọ. Nke bụ o nwere ụchụ mmadụ gbara ibie. Yes, o nwere ike out of envy, jealous, mmadụ nwere ike ide send the negative thought, call it charm, call it whatever, but negativity towards you. Mana, because if you are alone in the spiritual realm, no backer, nothing. Believe in me, mmadụ nwere ike ịda agba ụchụ ọ na-aba maka gịnị? You are not protected. Mana mgbe ị dị protected, onye nwa ọfụnanya ọgụ abụrụ gị na ya na mmụọ, maka na asị tụpụrụ nkịta ọkpụ n'ilo hapụzi onye na ọgụ ụmụ ndị mmụọ. So if not the important why you should be with your ezumezu for protection. Ịmana ị nwere ike mmadụ a na-ebinye gị ahịa credit, ị na-agba mbọ, ọ bụrụ mmadụ ka ị na-agbara mbọ. Ịmana ị nwere ike bi na ya dị of an evil person, ọ bụrụ ihe niile na-enwetara mpịawa azụ. Ọ na-enwetara mpịawa azụ maka na imerụ ihe ị kwesịrị ime. You're prepared. You must be prepared ka ị wee nwee protection from the spiritual forces. Their spiritual forces, yes, no to. But ignore them. Imego onwe gị dị vulnerable to every spiritual attack. You got that? And just note why you should blame yourself, not blaming anybody. When things go wrong, from today, no matter not going don't blame anybody. Your uncle sending a vote, only actually because you are in a sick Canada. Every year seek help from your andut. You wouldn't do to Makahakudorugi. Oh, how can I one matter? Why can't you help Ifani? Why can't you help Juliet? How would they law? How game that likeness are they? Only Quegunkwa or Menkwa. But over now, one more back again. Come up with what? It will be put if onye mmadụ kwe nkwa o disappoint, mmadụ kwe nkwa o disappoint ya. Ịmụrụ na mma ị na-asa mmadụ isi na-akọwala onye anwa why he should believe you. You are using your intellectual capacity n'ebe onye anwa nọ. Mana mgbe esoro okwu ọnụ gị, onye anwa ike kpocha yes. Mana mgbe onye a narụziri na comfort of his home or her home, kwesịzịrị ka mmụọ na-apụ apụ ezumezu gị jezie convince onye anwa why they should trust you. Mgbe ọ ga-asị gị send alert, mmụọ asị hapụ onye a na onye awa ofeke, nwere mmụọ na-ekwuru gị. Who are you blaming? Is it not because of you? We have not done what you're supposed to do. His Excellency, a man I respect so much, our former governor Peter Obi, do say, who does not plan is planning to fail. Stop blaming others. Blame yourself. From the spiritual, you get prepared. Ị ga-adị go n'ime ife ijebe n'oke. Ka ọzọ chọrọ ịkọwara gị bụ otu mmadụ gbara onwe ya, nwere otu mmadụ ji aka gbuo onwe ya ụchụ. You know why? Ị nwere ike ị na-akpa nkụ n'aja ọfịa. N'ọdịnala Igbo o nwere otu many ways mmadụ nwere ike isi gbuo onwe ya ụchụ.
ka mmadụ ga-atụ mgbe ị bịara na-eme ihe a na-asọ nsọ ọkwa ụchụ ka ị na-agba onwe gị ọkwa ụchụ ka ị na-agba onwe gị ịbụrụ onye ọdịnala chọọ ịga n'iru na ndụ a ịbụ nwoke zelu nwunye mmadụ ana m ekwu na-ekwusi ike ọ na-agbawa obi na 50% of our married women today adị m sorry ikwu ashiti ịghọtara ya ihe o ji dị njọ ọbụla ịma na o nwere onye ị ga-akros nwunye ya inwe problem ịma ị nwere idea so ka ị ghara iji aka maka na ọ kpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ ka mmadụ ga-atụ n'akwụkwọ ndị ụka ọbịa ọ ihe David mere Uria nwunye Uria bụ onye agha ya eduri n'agha o wee gbago n'ime ịba ya n'ime ụlọ enu ya wee neta ya wee fụ nwaanyị na-asa ahụ wee jụọ ndị mmadụ onye nwaanyị bi ebe dị etu a nwunye onye ka ọ bụ ha wee si ya na nwunye Uria onye agha ya o wee kpọọ ndị isi agha si ya were Uria tinye isi agha ka egbuo Uria ka o wee kpọrọ nwunye ya n'anya mmadụ nwunye Uria abụghị ewido ọkwa eziokwu mana anya Chukwu okike ọ bụrụ ewido maka na oge di ya kwesịrị ịnwụ erubeghị mana ọ bụ n'anya ntaji anya mmadụ na-agụ akwamiko ka eji wee gbuo di ya David n'anya mmadụ na o jego n'ọnụ ewido mana ọ na-enweta mpịawa azụ maka ya bụ ajọ omume ahụ o mere ịmụ ya ewee sị ya na because of ajọ omume ahụ o mere na mma agha ma apụnata biya ime ihe David mere o wee mụcha nwaanyị ahụ wee mụchara ya Absalom ewee sị ya na Absalom ga-anwụ Absalom mechaa di na ndị nwunye ya Absalom mechaa nwụọ Absalom jere agha nọ na họs na-abata họs tụnye ya n'isi wee koo n'elu isi o wee nwụrụ ịghọtara ya so wepụ aka na ọ jọgburu onwe ya ọ bụrụ na onye nụchazi ya na ntajapụtazi ọ dị iche ịdagosi ọ dị iche mana onye nke a gị na-emecha ka o jekwu di ya pụtara na ndụ adụrụ ya ịmara ihe obodo na-asọ nsọ sọọ ya ịghọtara ya maka iji aka gị gbaa onwe ụchụ iji aka gbatara onwe gị and ịgbata onwe ụchụ isi na nọ mmadụ ma ọ bụla emewe onye ọbụla ịghọtara ya nke a bụ ihe ị kwesịrị ịma gbasara ụchụ mmadụ gbara onwe ya denụ echefukwara na o nwere ụchụ mmadụ gbara onwe ya site na imetọ ịkọmiti ya na-akpọ sacrilege imebi ihe dị asọ in some families enwere monuments enwere sacred things ranges from the sacred trees to sacred objects like ọfọ na ezumezu dị iche iche eji chekwa ngwuru mgbe gburugburu ihe abụọ bụ gbandụ ka nkọwara unu ihe mere maka na ọ bụrụ na a na-egosi nwata awọ n'ikpe okwute ihe nji emetụ ya aka bụ na awọ na okwute yiri ọ bụrụ na igosiri nwata awọ metụ ya aka nwatakịrị nwere ike iche na ha niile ewe okwute ịghọtara ya what happened na agba ochie enwere ọgbụgba ndụ and ọgbụgba ndụ enwere bụ Chukwu okike na ụmụ ndị Juu nwere nyawa ọgbụgba ndụ dịka etu esiri ka ọ dị na akwụkwọ ndị ụka ọbịa achọrọ m ka m nwere ihe mere na akwụkwọ ndị ụka ọbịa gị nwa ma wee maalụ gị atụ ha wee Chukwu oke wee sị ya dị ya ga-abụrụ ha chi mana na a ga-enwe ọgbụgba ndụ enwere bụrụ na etiri n'ime igbe that is box gịnị dị n'ime ọgbụgba ndụ a ịchọ je gụọ akwụkwọ ndị ụka ọbịa egwu asị na iwu 10 commandment that is iwu ọdịnala ịma maka 10 commandment bụ iwu ọdịnala o nwere ụka nwunye na iwu dịbụ ancient kedu mgbe Christianity bidoro Christianity na-ebido na after Christ AD mana iwu ọgbụgba ndụ adịgori isi ịghọtara ya so don't allow any Christian to tell you na 10 commandment belong to them ịghọtara ya iwu ọdịnala iwu ọkpụtọkpụ ịghọtara ya iwu a dị n'ime ya bụ covenant n'ihe ndị ọzọzi wee nwee ndị okenye representative of that their race that time wee nwee nkwekọrịta with Chukwu oke na ọ ga-abụrụ ha nna na ọ ga-echekwa ha n'etiti ndị ilo ha niile mana na ọ bụ na ha
kwudosie ike n'iwu ọgbụgba ndụ a ha eduna nwunye mmadụ ha ewere oke mmadụ the 10th commandment ịmụ ya na na ọ bụrụ na ha debie na ọ ga-abụrụ ha nna ọ na-emezi mgbe ụmụ Israel onwegoro mgbe ha chọrọ ije agha ha ga-ebu that Ark of Covenant ha enwee mmeri ka onye gị wee mata na ọgbụgba ndụ a na-ekwu abụrụ childish play. O nwere ụbọchị egwu ya asị na Uzia yes Uzia mgbe ebuda igbo ọgbụgba ndụ a e nwere ndị selected people ndị ọ bụ ọrụ ha ibuda igbo ọgbụgba ndụ wee sị na ndị ọ bụ ọrụ ha etu esi bịa n'ọdịnala Igbo nwee chief priest onye ọ bụ ọrụ ya ije n'okwu mmụọ obodo ịbịagoro n'Ugochi bụ na temple ọ bụrụ gị ya aba o nwere ebe ya abadebe maka na you are not assigned and ordained for that. Now like that ndị agha bụ Igbo a wee sị na ha na-aga o wee nwee ka ụkwụ si wee kpọọ ha dịka asị na Igbo a na-achọ ịda n'ala onye a na-akpọ ya dịka Uzia wee chọọ ka o jee ghọtaja bụ Ark of Covenant n'anya gị ihe o mere owe ihe dị mma ọkwa eziokwu ihe ọ chọrọ ime ihe dị mma asị exactly mgbe ozugbo aka emetụrụ na igbo ọgba ndụ a na the man was struck dead ọnwụọ immediately. Ịghọtara ya ekere ọlụ eke ịghọtago ọnwụọ now ịghọtago na ọ bụrụ onye ọbụla ka ekwesịrị imetụ ụfọdụ ihe dị asụ aka ịghọtara ya ọ maka agụnwa ji ekpọta ofu ofeke ọ bịa na be nna gị na-emetụgasị sacred things and sacred objects like ofo and rest of them etc. Ịghọta ọtọ n'email ete aka nwoke a si wee nwụrụ mgbe ụmụ Israel bịara kwụsị ime ihe a sị ha mee ime ihe mere ha mpịawa azụ n'ebe ọ dị ukwuu maka na ha deviated from that keeping that covenant. Emerie ha n'agha wee kpụrụzie ha kesa all over the world werezie ndị Palestine bichie ala ha. Ịghọtara ụdị mpịawa azụ dị ha all the same thing na-eme n'ọtụtụ ndị mmadụ na maka n'ihi na ideviated na the covenant, ancient covenant with your forefathers iwe na-enwe mpịawa azụ. Ịghọtara ihe problem si now? Yes. Ka mmakwana petikwana that picture maka ndị ma nkụzi mana nna like paint pictures maka ichefu ihe nkwuru taatụ mmadụ. Ọ bụrụ na nna gị bụ the richest man ka onye mmeji maatụ now, let's say Alhaji Dangote ịma na Alhaji Dangote na-enwere ndị a na-akpọ business associates and partners. Enwekwara some financiers, enwesị some banks backroll some of the projects. Yes, he is the richest man in West Africa. Yeah? Now, that is your father. However, that covenant, that obubando, that agreement, I use the language here, that agreement signed and sealed before those partners and associates, how we go shares that the company. Banks, where they have loan. Now let's assume Dangote is first son and not go out the air apparent, not go out again they give an ignorant person that he will refuse to honor those agreements, those who one do your father. Well, with those partners, associates, and financiers, the banks. They will start writing warning letters telling you the implication of you negligence of honoring and servicing those loans and the agreement they had with your father. And I can tell you, it's just a matter of time. So, Mpiawa Azine today, but as a result of, is a warning, is as a result of you not keeping that covenant, which with you, your forefathers, because you are the heir. And somebody fought for it, don't you know?
And Obinna, yes, somebody stood and fought for it and refused to sell land. Today, what are you doing? You have sold some of the land off, right? Is it true? Yes. What of the agreement your forefather had with the spirits that Naboria Gahudosike na-emedo some of agreement in Emia? Kamago Atunama, or ever na banks they share akwụkwọ na-agwa the implication. Ignore them out of your own ignorance. Can you hear me? Believe in me, they will confiscate all them. The whole property will go down. They will seize everything. And if you don't have a you got it? Because you get blamed. You blame your ignorance because you refuse to service and maintain those agreements reached with your forefather, with your father. You got it? The same thing we had in a family today. For the fact that you refuse the agreement had with the Indichie, the Ezumezu, the money that he refused to honor those agreements, those sacrifice. You refuse to do it. Who will you blame? That's one aside. Let me give you another example. In my own father, in my own house, in my own place, we used to have an obi. Everybody si wepu obi. Mana emechala onye kwesịrị ịnọ n'obi ata. Erie n'ụka, ọ bụrụ ofeke. Imi yome. O wee jebe n'ebe obi anyị dị. Ọ nnukwu nna anyị bụ the oldest man then in our clan then. Nwa bụ ofọ alụsị ụlas. O chiri ọzọ Eze-Ana, ọzọ anyị chiri now. Ọzọ o chiri. Now, onye nna ada ejekwube mgbe anyị dị n'ụmụazị. Nwa bụ onye iziri eziri ọfọ sị nwa m na ihe a na-akpọ ọfọ. Nwa ụbọchị ahụ gosi ama ọfọ mmadụ na-eyuzu ọfọ nkịtị mmadụ nwere ike yuzu personal. Ụbọchị ahụ ka ọ tụkwara m aka n'uko ihe a na-akpọ uko mgbe gboo. Wee sị m nwa m n'ebe a ka ọfọ eji efe alụsị ụlọ asị anyị dị. Mana na ya akpọgo duto na ya akabago nka na ya dị apụtazi apụta na ya akpọgo the next in line ka o jeburu ọfọ a. The next in line ejeri ya mana o mechalụ mmụọ jidie nke ahụ story for another day. Mana nna anyị ugwu a mgbe ọ ka dị ndụ ọ dapụ ụzọ apụkarịzi like that ọ na-aga n'ime compound mana ọ dapụtezi aka. Ofu nwa ya bụ ofeke kwesịrị iwu onye na obi anyị na wee pụta nwande si na ya echegharịa wee jee welu nchata ọkpa nchata ọkpa ja nchata onye chiri ọzọ ụdị a mgba n'ụkwụ na ịya afịa nchata onwe ihe na-akpọ nchata wee were rezọ kọtụ pịa n'ụkwụ pịa ebe pịa ka dị ndụ. Without knowing na even nchata before ewepịa n'ụkwụ ma ofu mbi ga-adị involve, ofu nnekwu ya adị, ofu ụkọba ya adị, G9 ọjị 9 ose ọjị 9 ite nkwụ 9 ga-adị ya. Ọnọbi small mmemme ghọta dị na kọwa ya ka ofe ka eji ka ọtụọ wee were ọfọ nna ya na ihe niile sụọ ọkụ. Today is a mad person. N'obodo adị agụnye n'ife ọ dị ndụ o yipụbara akwa mana ọ nọrọ ya ịghọtara ya. Ihe o mere ihe ahụ na o ji destroy the agreement. Ada ekwu na nke ya o jee n'ebe obi anyị nọ sụnye ya ọkụ mebie obi si na onwere ihe na-eme mana ihe na-emezi kịta ịghọtago maka na ọ dịgo useless. Nwere na ụmụnna ọ na-ekwuru onwe ya onwere ihe a na-eme na ụmụnna anyị ajakwu ya maka na ama na ọgwụgwọ kolo ịghọtara ya. Now gịnị mezi mụnwa na onwe m mgbe m batara n'ọdịnala wee sị ọ ezumezu ndị ichie sị ya na obi na mma alụ obi na mma alụchi obi. Oge ụmụ ya na asesọ sị ya na ha gaarịzi na n'ikuku ha bịa na m na-enye ha obi wee gwa ha sị ya na ihe m chọrọ ka ha meelụ m na abụja m ibere ike na nke ikpeazụ na mma alụ ha obi befitting one modern one at that. And I fulfill the promise. Mee ya lụọ onye bụ obi anwa nwa ọgbụgba ndụ with them na mma akwụdosi ike n'ọdịnala na-agbasa ya bụ ozi ọdịnala. Mana ihe gbasara ebuni elu na a ga-ebuni m ebunu nke ebe ọ dị ukwuu nke bụ eziokwu na ihe ọbụla anyị yọrọ ka a na-eme ịghọtara ya. Ihe ọbụla anyị yọrọ ha they do it, but I have to keep my own agreement. That agreement bụ na m kwudosi ike n'ọdịnala nke bụ na o nwere ihe ọbụla mmadụ ga-agwa m ga-eme ka hapụ ọdịnala. But today
2,000 years. You got that? Magana, I have read so many books. I don't want to start calling names. Bible and we are going Genesis to Revelation 3 good times. So I have read all those books. When visit India, I go to their festivals. So my inquiries, the Hinduism and a go no coordinana. The Chukwu bụ the Bagwam, Chukwu pụrụ ime ihe niile. Then enwezi ndị Angelụ nke Chukwu like ogwugwu udo etu anyị si nwe ka ha si nwe. Mana ije India today, each shop ọbụla ị pụtara ihe afụ ka o debere ọtụ ya mụnye set mụnye kandụl. Ịghọtara ya? Mana anyị nwere eme ihere isi okesi na anyị onye ọdịnala. So e gwara mmemme ọdịnala. Ha wee gwa m nkwa na ebe ọ bụ na m kwetara na mmemme ọdịnala gbasa ozi ọdịnala. Now sky will be my starting point. You got that, yeah? So whatever I ask, whatever I ask, I get. Now, on Yabatana last year, the man mepeluno more fala that December 1. That December 1, on the 31st, 2021, we're going this year. Nam cholo Kenyam company, a company. A standard modern water beverages company, starting from pure water, bottled water, and rest of them. I will send them what I need. The ones wait for the money is surprise. Anna Alwanabia, Anna Guanele. To that as we speak, that company is already completed. Here, Gina, a production board NAFDAC approval. Has a long take like 3 months. Last week. So anyway, we this and na more na-emezu nkwa ma ọ bụ na idewe ya own back. Ịghọtara ya? So in agwasị m kịta in next generation o wee bụ na o nwere ofu onye na my lineage ya apụta echi. Then ebe ọ bụ na ma ezumezu na ndị ichie kwetara na ebe ọ bụ na m rụrụ ha ụlọ ebi fitting one at that. Now whatever I ask I will get. That na ha ga-eme ma ọgaranya nke ha na-eme. Ọ bụrụ na iwe na-eso m jee watch a video me last 2 years. Ị ga-adị surprise. Ụdị ka ha si ebinye m ike nke ikpeazụ a. Now, wee jụọ sị gị, ọ bụrụ na n'onwe generation ụmụ m na-abịa n'ihu, ofu adị m ekpe ka m mụta ofu ofeke wee jewe kwatuo jawa opi mebie that agreement. Kedu ihe ị na-eche ga-eme ya bụ onye? For the fact that ha mebie that agreement enwelu na anyị ga-akwụdosi ike n'ọdịnala na-agbasa ozi ọdịnala na-asọ nsọ ana na Chidimma ga-adị n'ihe ọbụla anyị chọrọ na anyị ga-enwe. Kedu ihe ị na-eche na-eme ka nwatakịrị ahụ? Ọsọ ya bụgoro na onye ahụ dị kwesịrị iketa oke continue na maintain the wealth. Understand? For destroying that agreement, then a man ga deprive ihe niile o kwesịrị inweta. Ịghọtara ya? Etu a ka ọ dị gị nwa n'onwe gị. Gị nwa n'onwe gị jee kpọta ndị ofu ofeke whether I got a reverend moyi white moyi ona or better obi nna gị na-emebisi na court secretaries na-emebisi ihe dị asọ. Kedu ihe ị na-eche? Ọ bụrụ nwa ọ kpara nkwa ahụ si ngwere bịara gị ọrụ. Having destroyed the agreement with ndị ichie, kedu ihe ị na-eche receive? Brulala mpịawa azụ. Ịghọtara ya? Nke a ga nwee sị ka ajụjụ ofu ajụ ka ị mata na problem ị na-efesi na awụ you are the cause. Don't blame anybody. Isi na ya uncle na-agwọrọ ọgwụ na ya gara ọ maka na imere ihe kwesịrị ime. Ekwu ka nwoke si akwụ mee ihe kwesịrị ime, ị ghara inwe protection. Your entities will back you. Mana mgbe ị mere onwe prodigal son, nwa na-akụ nna ya n'iyi, they abandon you. Onye abụ na mmadụ ya asị na o mere nke ọba. Ịghọtara ya? Maka imere ihe kwesịrị ime, ịdị empty. So nke ahụ ga so ọ bụrụ na onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ gị na chi gị ga-akwụ. Ndị Igbo na-atụ n'ilu si na onye nye na chi ewu na ihe adịghị eme wee tụ ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'isi na-achị ya meaning if your chi does not support any plan against you, you will live long and grow gray hair. So if na ga-achọba chi gị, ịghọtara ya? So ọ bụrụ na isi na mmadụ na-agọ m na mmadụ na-eme ọgwụ na-eme ya, na m na-apụta as a man of little faith. You have not done what you're supposed to do. And the isn't onye ọdịnala, you have not conquered fear. You have not started.
The fear, conquering fear is the first thing I conquered when I joined ọdịnala. Ihe ama na onwere ihe mmadụ kwesịrị imewu gị ma ọ bụrụ na ekwu etu ị kwesịrị ikwu na-asọ nsọ. Mana ị na-aghọkwa na ịda asọ nsọ ọdịnala ịbụrụ onye ọdịnala, ịghọtara ya? Mmekasị ka ị na-emekasị. Nke ọzọ wa ajụjụ nchọziri ịjụ bifo mmechie vidio nke a bụ na kere ihe kpatara mgbe Jizọs ndị ụka ọbịa ụnụ na-akpọ afa mgbe ọ bịara, o nwere ihe ọdịnala o mebiri? Ihe mere iji ata ụfụ na he created war where there is no war. He created enmity in the spiritual realm. Ị mana mgbe ije na-emebi agreement enwere ọgbụgba ndụ enwere ndị ichie nwere wuti ngurube nna gị, ị mana ị na-eme onwe gị onye ilo, ị na-ekreti enmity. In the world of spirit, ị na-ekreti enmity. Mgbe ije na-imedoro ihe dị n'ụzọ gị, gị na ndị mmiri gị na-eme ha baka cast and bind. Enu nwere ọkụ, ọnụ ana nwere ọkụ, nke bụ eziokwu na ọkụ ị na-engwe a na-emetụ ndị a na-agwa gị. Isi enu nwere ọkụ ana nwere ọkụ, isi die as we talking now, as I'm talking now. Somebody somewhere nọ ebe ahụ na-asị die fire enu na fire. Mana ojuzi onwe ya onwedugo mgbe esikọtara spirit die or die ya. It can never die. Spirit can never die. Even Jesus ndị ụka ọbịa mana spirit can never die. Ịghọtara ya? Jesus ndị ụka ọbịa mana spirit can never die. Nyanwa na onwe ya eji ọnụ ya asị spirit die. Kerezi maka gị nwa ọba nshi ga-asị spirit die ya. Ka mmadụ ga-atụ ihe o mere, ihe ọ na-eme reconciling. Na akwụkwọ ndị ụka ọbịa o nwere onye a gwara anyị sị anyị na ka nyocha ego aka ka i were ghọta ihe m kwuru. O wee sị na ọ bịakwutere ha sị onye ka ụnụ bụ, ha sị na ha bụ igwe. O wee sị ya ngwa na onye unu ji dị ezinụlọ ya mkpa. Ọ negative energy ji onye anwa. O wee sị ya ngwa si n'ime onye apụta banye n'ime igwe ezi. Akwụkwọ ndị ụka ọbịa sị na mgbe ha banye n'ime igwe ezi a wee nu wee baa na mmiri wee gbagbuo ha. Ime ihe o mere, o ji igwe ezi a wee gbaa ha onwe. So sometimes n'ọrụ mmụọ anyị nwụ ndị na-alụ ọdịnala ma na o nwere ọrụ ụfọdụ ịghachi elu ịnidiri ka ị gbaa onwe. Ọtara ya? So ọ bụrụ ihe dị na so Jizọs ị na-ekwu maka ya bụ onye ọrụ. Echefukwana ebe o kwuru na ọ chọrọ ịlụ ọrụ wee weta ọsụ mmiri ma isi eweta aja ewee si na ote mmadụ n'anya onye a wee fụ ụzọ. Ihe chọrọ iweta ebe a bụ na o wetara nke a weta nka n'ọrụ ka ọrụ. Ịchọ ka a gwa gị na otu iri nzu ma ọ na otu iri edo. Gị nwere ihe na-ege ntị ịmara na anyị nwa bụ dibịa nwere ọrụ ya alụgodo like nke aja nchụ n'ụtụtụ a aja abalị ya. Ịghọtara ya? O nwere ọrụ ya alụgodo aja ya abịa. O nwere ọrụ ị ga na-alụ abaya abụsọ ọnụ mmiri ịmara. So ka ị ghara ị na-afụta na ihe niile abụ ihe ọrụ. So Jizọs ị na-ekwu maka ewe onye ọrụ mana o nwere any deity, o nwere ngwu, o nwere udo, o nwere amadioha dị n'ala Israel o ji emebi. O nwere enwere ike ịsị na ala Israel wa na nsọ, mana ana m achọ ịgwa oji egwu akwụkwọ ndị ụka ọbịa na agba ochie. Ị ga-afụ na Solomon sokwa nwaanyị ọnụrụ ji eburu mmụọ ndị obodo ọzọ buletere obodo ha. So ị ma agwa m na ndị Israel na-enwere ụmụ mmụọ dị iche iche, ndị anjelu nke Chukwu dị iche iche, mana Jizọs never go against them maka na ofu ala ji ka a na-achụrụ anụ. Ịghọtara ya? Mana gị gbawa ofe ka eriri ga-eri. Jizọs ahụ ikwenye na ya o nwere mgbe ọ nọkọta je na-eme cast and bind wee jee na obi ndị ichie ebe nna ya na-emetọsị onwelu. Mgbe a jụrụ ya maka ọsị na ya bịara imebi agba ochie na ọkụ ihe niile a na-ekwu maka esie ike. Mgbe Abraham chọrọ ikene Chukwu okike, ọkwa o jere si na-atụ ofu obi nke nyanwa ji bụrụ mmadụ na-atị nke na o were mmadụ chụọ nwa ya chụọ aja na Chukwu okike ya nwa. Chukwu sị ya no, don't do that, don't commit murder. Na anya n'aka were ebunu chụọrọ m aja. O ji ebunu wee chụọ aja. Jizọs iyi na-ekwu na-eje na sinagọg ebe eji ma ebunu ma kparakwukwu ma nduru wee na-achụ aja. O nwere mgbe oke ikere against it si achụsi na aja ebunu. Ndị o nyere nsogbu ụmụ ndị na-abịazi ha bịazie ilesi ndị mmadụ ebunu ha na-enyezi ya na too much price maka na ha ma na ha chọrọ ije eje Thanksgiving na temple. Ọnya ka oke ikere against because they are taking advantage of people, not that na iji kparakwukwu ma ọwa ebunu wee lụọ ọrụ dị njọ. Ịghọtara ya? So ana m achọ ka nchịkọta nkụzi nke ụbọchị a taa. Ihe na-achọ ịkọwara gị bụ na problem you are facing today is as a result of you broke the covenant.
You broke the covenant. N'ihi kwesịrị ime imere ya. Iji aka gị wee wetara ọkụ ghaa onwe gị agbara ghaa onwe na ahụ ọgụ akpara ahụ si ngwere bịara gị ọrụ kedu ihe ị ga-eme ebe ọ nwere ihe ga-echago nkụzi nta mata na problem you are facing is because of the broken covenant. Ihe ị ga-eme wụ na ị go back and restore everything you destroy knowingly or unknowingly. And once this is done, believe in me, all the lost glory, whatever you lost in creation, must be returned in multiple fold. But you will start. Ọ bụrụ na ngwurube nna gị wee ebe mebiri ọfọ nwanne jee wachi ọfọ na ọ bụrụ na nwoke jee wachi ọfọ. Ọ bụrụ na ngwurube nna gị wee ebe mebiri ihe ọdịnala ọbụla jee ebe mezie ya. Ọ bụkwa na ị nọ n'ọnọdụ ma ebe n'ịbụ nwaanyị na ihe emewu ya were akwa ọkụkọ Igbo yọọ ụmụ mmụọ niile a ize ha iwe one after the other gwa ha mee ebere ha gụpụghị na anya bụ afụfụ dị na ngwurube nna gị na ihe niile awụ ihe mere na amaghị ama aja nke ị ga-achụ wee chụwuo nke ị ga-ayọ biko nke ị yọọ biko nke ị ga-awara ọjị waa ọjị nke ị ga-atụrụ nzu ịtụọ nzu nke ị ga-atụrụ edo nke ị ga-atụrụ nkwụ ọkụ ịtụọ nkwụ. Start little. Create a time for spiritual exercise. Mgbe iji aga ọfọ 5, 10, 15 minutes daily is enough. I create a time mgbe gị na ụmụ mmụọ ji akparịta nkata gị na ha yọchaa ha ihe dị mkpa kenechaa ha yozie ha si ha na ihe dị etu a bụ ihe ị chọrọ ha biko ha nyere gị aka na chidimma dị na ị ga-eme onye ị nwere ike ime ka e restore the covenant dịka nwaanyị mana ya bụrụ na iwu nwoke ị nwere any excuse. Go back and restore the lost glory so that whatever ọbụla bụ oke gị ka o luo gị aka. In the next video, share the link, invite your friends to listen to it. With that, you'll be able to save lives. Ịchọọ isonye na nkụzi na akụzi n'ọdịnala Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite jee chọọ m na YouTube. Then ịchọkwana ihe ọbụla ịchọ ka emeelu gị na-agbara gị family ma ọ bụ ka alụ ọrụ mmụọ dị iche iche ma ọ bụ na enwere ihe chọrọ ịjụta m. I pick my call myself. I respond to my messages. If I'm not ready to respond to your call immediately, please know that I'm busy. Maybe I'm doing some work. Drop message whenever I'm less busy. I must respond. 0805 7837 672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Baham. Ị ga-eshare message atụsara ya ndị ya adọnụ ka chidimma dị ya gazie ọfọ.